nekwa na ọkụ ka ọ na-agba na be nwe otu Chibueze fa nke dị na Mgbudi. Hei, ndị be anyị bịakwanụ nụrụ nke mere ebe a. Unu echetara ya bụ akụkọ m wetara unu a sị na o nwere nwanne toje nwanne ya na-akọwa na Ogbuagụ Chibueze na oso wee je tọtakwanụ ya bụ onye na Mgbudi. Efurefu nwoke unu na-afụ ebe e nyere afịa dịka ọdịnaka dịka ọ toje nwanne ya na-akpọ Ogbuagụ ya na ndị otu ya wee na-akọwa na fa anapụrụ Ogbuagụ 7 million ma narụkwa ya moto ebu SUV ma gbuo Ogbuagụ n'ime ọfịa ma nyie ya ebe ahụ ka ndị uwe ojii bidozi mewe nyocha ka a nọ wee chọpụta na efurefu unu na-afụ ebe a na aka ya sokwanụ wee du n'ife toje Ogbuagụ. O wee bụrụ na ụlọ nke unu na-afụ kịta a na-agba ọkụ n'otu onye n'ime ndị ọkpọrọ afa ndị ọ sị na fani ya na-alụkọ na fani ya na-atọkọsị mmadụ n'otu onye n'ime fa ka ndị yutu jekwalụ na befa wee mụnye ọkụ na onye nke ahụ na-enyere afịa wee dịka nwa otu Chibueze na ya bụ nwa otu Chibueze na ọ lụtabekwa ụlọ n'ọkwa ụlọ nna ya tara afụfụ wee lụta ka ọ ka binia wee bịa mụnye ụlọ nna ya ọkụ. Hei, a sịkwa na ụfọdụ na-asị fa na ndị be ezinụlọ be Chibueze na nwa fa ha atọ mmadụ nke bụkwa eziokwu bụ na-enwe amarọkwa mgbe nwa ọkwọ n'azụ ji wee ghọrọ ụtụlaka mana ndị mmadụ na-asị na ọ bụrụkwa sọsọ ya ka efurefu anụnwa kpọrọ afa na-enwelu ndị ọzọ kpọrọ fanafa afa ndị uwe ojii kpụkọje fanafa kama na ụfọdụ n'ime fa na-ahapụgokwa afa na ọ bụrụ na aka onye nke ahụ dị ọcha na-aya ahapụ ya na ike ọ bụ na o nwere ife ndị uwe ojii fụrụ na fon ya ma ọ bụ na o nwere ife akaebe fa fụrụ fa ji wee ka jidie. Ịbụrụkwa onye nne bụrụkwa onye nna malụkwa ife nwa ahụ na-eme na ọ na-erikwa ego na uke ego na-efe ego na uke ego ọ bụrụkwa mbosi ejidere ya eti na o nweghị ife nwa ahụ na-eme asịzi ahụ na gụnye akaụntụ ife nwa ahụ ji mere aka ọrụ ị na-atategheri ọnụ ibie ya apụta ụlọ ụtụtụ fa eje ebe fa na-azụ afịa ụfọdụ eje ebe fa na-ama kọndọktọ ụfọdụ eje ebe fa na-anya keke ụfọdụ eje ebe fa na-alụgasị taya moto nwa ahụ pụta ọ na-akwụgharị ka ozu akwa ha akwa mbọsị ya ya ejidie ị na-ebe nye n'ihu akwụkwọ si na aka nwa ya ụdọ ọcha nwa ya pụta ụtụtụ o nweghị ife ọ na-alụ eruo na okechọ na ofekarị ego eruo n'ịlahụ n'ụlọ oriri na ọṅụṅụ o were emela aka ọrụ o ruo n'ime ife ego ọ na-emekarị ndị na-azụ afịa n'ife ego ndị na-apụ everyday na-ahọzụrụ ọ na-emekarị fa n'ife ego mana kezi ife nwa ahụ na-alụ o ji enweta nya bụ ego ịmahọ isi na ịbụ onye nne si na ịbụ onye nna ịbụrụkwa onye nne ma ọ bụ onye nna na nwa ahụ na-eri ego na uke ego na-efe ego na uke ego ọ bụrụ na ọgụ ka lụtara ụlọ unu bi na ya jekwa kpọọ ndị agbata obi gwakwafa n'inye gị ya n'obi nya jekwa ebe ahụ lụta ọ bụrụ stọọ lụta ọ bụrụ otu rum ọ lụta ọ kwado ebe ahụ ka ọ ghara ịbụkwa mbosi ndị uwe ojii ya ejide abịa tikpọọ ụlọ nke ọ ya abụọ meta nke a ya eji jide eje tikpọọ ebe ọ lụrụ nke ya mmadụ ya anọbe nna ya ịmahụ ka esi akpọ blọkụ ịlụtanụha ụlọ ịnọrọ ebe ahụ na-ezu oshi nke izutere ezute kedu ife iji egi wee mee iwee je na-alarị nwaanyị na-agbara idorime mbọsị aka na-agbụ ya aghụghị otu aka abịa kụkpọ nke nna ụtara afụfụ wee lụta mana gụaba efurefu bụla ajọ nwa onweghị nke ịlụta nwa efurefu nke ahụ na-afụ bụ ọdịnaka onye nke je tọrọ nwanne ya egburu egbu be ya ebe ife unu fụrụ na-agba ọkụ ife anụnwa maka nyaahụ wetara n'ihu akwụkwọ ewetachara m ebe ọ na-agba ọkụ niile nke a bụ ebe a mụnyeziri be nke ya ọkụ o wee na-agba ọka nọ n'aka ndị uwe ojii ụgbọkwa na na-atọ mmadụ jekwa chọọ aka ọrụ na ọ bụlokwa ezigbo ife onye gbukwara nwanne ya ọ bụlokwa odogwu. One year life of fear goes out there. People they kidnap people. When I see us on a member house. God punish devil. God punish kidnappers. Kidnappers, God punish you. Kidnappers, God punish you. One them kidnappers, God punish them. Thank you. Omuna mabano no.
Evil with evil. That's evil. Go away. Special thanks to all Medians. My Ebony Mojo, Ebony Moho, Ebony Akudo, O Mamana, Ihite, O Maguma, O Mabiaho, Eziale, Ubele, Mudi Taranga, Orununga, Uribonunga, Ela Congene, George, Alimula put us one by one, Alimula to one by one. Oh, my question, I know George, Lemon on your blue. One on your blue. Yeah, 1 year. I want to meet the sales. A light in the family. Online. One part of it now. Oba the outside. I know they kidnap them all out late. Oba the Labama beer. Name will appear on Arahona. Just a one Lota Sao. Lago. I don't Mangale tete na obo kutaba wonwe